keyboard master. Play along. He cares on you every moment. He got to quo. Why are you worried when you are Jesus Christ? He cares on you every moment. Why are you worried, mommy? Why are you worried? He cares for me every moment. Ay, Ogana gidi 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 kamuja bamba. Oke jaba bamba. Amale chukwe iye bubebe. Oh, lo, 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 lo.
Inokwome. Ubori boke kwena modike. Ofubu na ndo ofubu na owu. Ekwi fanya boni fanyi la o. Ubori boke kwena modike. Omogina ndo omogina owu. Ekwifanya amodebego. Ulaga na ọfụma o, ulaga nina. Hey! Oke mwaneri mwana Ọchụmara agụzọgbu edi Ọnụmanụ nne m Ọnọ n'ikuku abamba Igirigo ọgụ balie Ọkwa gị kwuru okwu na gabani ọnụ mezuo n'olifite onye amụma ike ọrọwa na bụ enigwe adịgolo dedo ọnwụ egwu ọgbara gị dogwudu ọnụ na nya abịara chi ahụ ọrụ ya Jizọs n'ife anya analuola Ifeanyi dejo na ọfụma na ru ọfụma eze ndị eze na-ezo n'okpuru gị ọ dịghị onye gị na ya na-achị eze onye jume ya ana-awụda agụ n'aka n'ụwa ana-awụda agụ n'aka bidi ololololo siriba gididi sing it hey onye jume ya ọ bụghị ike mazawo onye jume ya ọ bụghị jume ya onye na-anwụda agụ n'aka onye bụ onye abụ who are you? Who be you? Hey! Onye jume ya It's a level of senior Apostle Paul Okolo. And another time, senior Apostle Paul Okolo. May God bless us to go. Hello.
onye na-anwụda agụ n'aka onye bụ onye abụ na who be you? Who do you? Ay, hallelujah! Hey! Hey! Oh, well, oh, yeah, Gamaya. Get it, get it, get it, get it, get it, get it. The shower, the shower, the shower, the shower. Yakin, oh, lo, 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 lo. Get it, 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 get it. Hi, hiya Jesus. Obiamu nalu. Onye na-eme ibe onye bụ onye abụ oke nwa bịagere oya nzọbụ nzọbụ oya nzọbụ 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 ọnwụ ike nzọbụ ọnwụ ike nzọbụ ọnwụ ike ọnwụ ike ọnwụ elu ya elu ọnwụ akaghị nka ọnwụ elu ya elu mgba zọgbuo ya o ọya zọgbuo ya zọgbu ọnwụ ike zọgbu ọnwụ ike zọgbu ọnwụ o zọgbu ọnwụ o zọgbu ọnwụ o asị m nzọbụ nzọbụ a nzọbụ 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 zọgbu ọnwụ ike ọnwụ bụrụ ifeanyị ma ya ife ọnwụ bụrụ ifeanyị ma ya ife ọnwụ ajọka Nwachukwu zọgbu ọnwụ zọgbu ọnwụ zọgbu ọnwụ zọgbu ọnwụ zọgbu ọnwụ percussion. I give ya okwu Chineke okwu ahụ dere na nkumenye Moses n'ugwu mmụọ nsọ nyere anya ka I give ya iyo percussion asị mmụọ nsọ nyere anya ka I give ya oya anya bịawo eze Jizọs anya bịawo ai Peter bịachima n'ọbọ Peter okwute Karigo, Jesu Kristi karigo. Jesu Kristi karigo. Jehovah, ọ dịghị onye dị ka gị. Jehovah, ọ dịghị onye dị ka. Somebody say, onye na-eme mma. O jọbara na Sanjọ. Agada ka nwakukule. Olei ayo ọsọfịa ọtụmkpọ ọ na-akwụrụ onye give
Chineke na-eme ọ dịghị onye dị ka gị. Jerusalem, Jerusalem, obodo bụ sama. Zam, zam, zam. Thank you. Until I give just 4 minutes because they will do artists. Baptist, mama. Ndị egwuregwu abịaghị na keyboard ga ngwa. Eze bịa zanụ m Chioma, Chineke nke n'igwe zamụ. Ogechi zakwa mebere, Chineke nke n'igwe zamụ. O teela aka, o teela na-eche gị. Anọ na mebe dị anya, Chukwu abọchi na nkịtị. Nna zamụ, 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 Chineke nke n'igwe zamụ. Somebody say, Chukwu nke n'igwe zamụ. Onye ọrụ yiri ba male na mmiri osisi amagbo omo. Onye ọrụ yiri ba male na anwụ achabụ omo. A na-ajụ m ebe ị nọ, agbachi na m nkịtị ka nna. Ndị ka mma o, ndị ka mma na-akwa m emo. Nnaza akwanụ m o, Chioma akwanụ m o. Chineke nke n'igwe o, Chineke nke n'igwe za. Ogechi zakwa m ụzọ m o, Nnaza akwanụ m o. Mmụọ na-eri mmụọ e, amara na-enye nwa e. Chinebunye ogbenye ihe dị ọba m o, onolo egbenye mmụọ e. Ikiri ka ọgwụma, achịcha na-ama mme, ikuku ọma n'ọnyanwụ. Nwanne otu onye na ọnwa egwu ọmata amalechi yo, ọmata amalechi yo. Ọnụ nwaanyị n'ụdị ya onye mmadụ ya ga-agọzi mana onye ọ ga-agọzi amaghị ya. Mmụọ na-eri mmụọ, dekede n'ụdị kukuwe, dekede n'ụdị kukuwe. Sa ya nwe bọsụ ọbịa sa ya bọsụ ọbịa ọnụmanụ nne m ọnụmanụ nne. Akwa akụkọ na-etiwa akiyo, oke nduru igwe oke nduru igwe oke nduru igwe. Nduru na-aba agwa nduru na-enye mma nduru na-enye di nduru na-enye ego. Ololo egbeghelo mmụọ ikiri ka ọgụma ọmata amalechi yo, ọmata amalechi yo. Ọnụ nwaanyị n'ụdị ya onye mara onye ga-agọzi mana onye ga-agọzi amaghị ya. Mmụọ na-eri mmụọ, dekede n'ụdị kukuwe, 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 n'ụdị kukuwe. Thank you. I Kenelo. Ada Zion, I Kenele. Evangelist Sege Guaguche. Welcome to Keyboard Master. Play along.